Akwụkwọ Abụ Ọma, isi nke mbụ. Onye ihe na-agara nke ọma ka mmadụ ahụ bụ nke na-ejeghị ije na ndụmọdụ ndị na-emebi iwu, nke na-eguzoghịkwa n'ụzọ ndị mmehie, nke na-anọghịkwa n'ọnọdụ ndị na-akwa emo. Kama n'iwu Jehova ka ihe ụtọ ya dị, ọ bụkwa n'iwu ya ka ọ na-atụgharị uche ehihie na abalị. Ọ ga-adịkwa ka osisi a kụworo n'akụkụ iyi jupụtara na mmiri, nke na-amị mkpụrụ ya na mgbe ya. Ọzọ, akwụkwọ ya adịghị akpọnwụ. Ihe ọ bụla kwa nke ọ na-eme ka ọ gaa nke ọma. Ọ bụghị otu a ka ndị na-emebi iwu dị, kama ha dị ka ibobo ọka nke ifufe na-efesa. N'ihi nke a, ndị na-emebi iwu agaghị eguzo ike n'ikpe. Ndị mmehie agaghị eguzosikwa ike na nzukọ ndị ezi omume. N'ihi na Jehova maara ụzọ ndị ezi omume, ma ụzọ ndị na-emebi iwu ga-ala n'iyi. Isi nke abụọ. N'ihi gịnị ka mba niile meworo oke mkpọtụ? N'ihi gịnị ka ndị niile dị n'ụwa na-atụgharị ihe efu n'uche? Ndị eze nke ụwa na-eguzo onwe ha, ndị isi na-agbakọtakwa izu imegide Jehova na imegide onye ya e tere mmanụ, sị, "Ka anyị tigbuo agbụ niile ha, tụfuo ụdọ niile ha n'ahụ anyị." Onye na-anọdụ n'eluigwe na-achị ọchị, Onyenwe anyị na-akwa ha emo. Mgbe ahụ, ọ ga-agwa ha okwu n'iwe ya. Ọ bụkwa n'iwe ya dị ọkụ ka ọ ga-eme ka ha maa jijiji. Ma mụ onwe m emewo ka eze m guzosie ike n'elu Zayọn, bụ ugwu nsọ m. M ga-akọ akụkọ banyere ụkpụrụ Jehova sịrị m, "Ọkpara m ka gị onwe gị bụ, mụ onwe m amụọ gị taa." Rịọ m, na aga m enye gị mba niile ka ha bụrụ ihe nketa gị, na nsọtụ ụwa ka ha bụrụ ihe onwunwe gị. Ị ga-eji mkpanaka igwe tijisie ha, dịka ihe ọkpụ ite kpụrụ ka a ga-atụpịa ha. Ma ugbu a, ndị eze, nweenụ uche, ka a dọọ unu aka na ntị, ndị ikpe nke ụwa. Werenụ egwu fee Jehova ofufe, werekwa n'ọma jijiji tegharịa egwu ọṅụ. Sụtụnụ onye ahọpụtaworo ọnụ, ka o wee ghara iwe iwe, unu wee laa n'iyi n'ụzọ. N'ihi na iwe ya ga-ere ọkụ na mgbe nta. Ndị ihe na-agara nke ọma ka ha bụ ndị niile na-agbaba n'ime ya. Isi nke atọ. Abụ Ọma Devid, mgbe o siri n'ihu Absalọm nwa ya gbalaga. Jehova, lee otu ndị na-akpagbu m bara ụba. Ọtụtụ mmadụ na-ebili megide m. Ọtụtụ mmadụ na-ekwu okwu banyere mkpụrụ obi m, sị, "Ọ dịghị nzọpụta dịrị ya n'ime Chineke." Ma gị onwe gị, Jehova, bụ ọta gburugburu m, na nsọpụrụ m, na onye na-ebuli isi m elu. Eji m olu m kpọkuo Jehova, o wee zaa m site n'ugwu nsọ ya. Mụ onwe m dinara ala rahụ ụra. Etetara m n'ihi na Jehova na-akwagide m. M gaghị atụ egwu igwe ndị nke m a na-apụghị ịgụta agụta, ndị doworo onwe ha imegide m gburugburu. Bilie Jehova, zọpụta m, Chineke m, n'ihi na itiwo ndị iro m niile ihe na ntị. Itipịawo eze ndị na-emebi iwu. Jehova nwee nzọpụta, ka ngọzi gị dakwasị ndị nke gị. Sela. Isi nke anọ. Abụ ọma nke onye dịrị onyeisi abụ n'ụbọ akwara. Abụ Ọma Devid. Mgbe m kpọrọ gị, zaa m, Chineke nke ezi omume. Ị na-ewo m ebe sara mbara mgbe m nọ na mkpa. Mere m amara, nụrụ ekpere m. Ụmụ mmadụ, ruo ole mgbe ka nsọpụrụ ga-aghọ itinye n'ọnọdụ ihere? Unu na-ahụ ihe efu n'anya, na-achọ okwu ụgha. Ma maranụ na Jehova ekewapụtaworo onwe ya onye ebere. Jehova na-anụ mgbe m kpọkuru ya. Maanụ jijiji, emehiekwala. Si n'otu a n'obi unu n'elu ihe ndina unu, wee dere jụụ. Sela. Chọọ na àjà ezi omume, tụkwasịkwa n'obi na Jehova. Ọtụtụ mmadụ na-asị, "Onye ga-eme ka anyị hụ ọdịmma?" Jehova, bulie ìhè ihu gị ka ọ mụkwasị anyị. O tinyewo ọṅụ n'obi m karịa nke ha nwere na mgbe ọka ha na mmanya vaịn ọhụrụ ha ji aba ụba. N'udo ka m ga-eji otu mgbe ahụ dina ala rahụ ụra. N'ihi na gị onwe gị, Jehova,
naanị gị na-eme ka m biri na ntụkwasị obi. Abụ ọma isi nke ise. Abụ ọma nke onye dịrị onyeisi abụ nke a ga-abụ n'igbu ọja. Abụ ọma David. Gee ntị n'okwu ọnụ m, Jehova. Ghọta ntụgharị uche. Ṅaa ntị n'olu ntiku m na-etiku gị, eze m na Chineke m, n'ihi na ọ bụ gị ka m na-ekpere. Jehova, n'ụtụtụ ka ị ga-anụ olu m, n'ụtụtụ ka m ga-edoro gị ekpere m n'usoro. Cheekwa nche, n'ihi na ọ bụghị Chineke nke na-emebi iwu na-atọ ụtọ ka ị bụ. Ihe ọjọọ agaghị anọ dịka ọbịa n'ebe ị nọ. Ndị na-anya isi agaghị eguzo onwe ha n'anya gị. Ị kpọrọ ndị niile na-arụ ajọ ihe asị. Ị ga-eme ka ndị niile na-ekwu okwu ụgha laa n'iyi. Mmadụ nke bụ onye ọbara na onye aghụghọ, Jehova na-akpọ onye ha arụ. Ma mụ onwe m n'ụba nke ebere gị ka m ga-aba n'ụlọ gị. M ga-akpọ isi ala n'ebe ụlọ ukwu nsọ gị dị n'egwu gị, Jehova. Dube m n'ezi omume gị n'ihi ndị na-eche anwụ m. Mee ka ụzọ gị zie ezi n'ihu m, n'ihi na ọ dịghị ihe nke na-eguzosi ike dị n'ọnụ ya. Ime ha bụ ịla n'iyi niile. Ili ghere oghe ka akpịrị ha bụ. Ha na-ekwu okwu ire ụtọ. Ma aha ikpe Chineke ka ha daa ada site na ndụmọdụ niile ha, na ụba nke njehie niile ha nupụ ha, n'ihi na ha anụpụwo isi imegide gị. Maka ndị niile na-agbaba n'ime gị ṅụrịa, ka ha tie mkpu ọṅụ ruo mgbe ebighị ebi, n'ihi na ị kpuchighị ha ndo. Ọzọ, ka obi nke ndị na-ahụ aha gị n'anya atọ ha ụtọ n'ime gị, n'ihi na gị onwe gị na-agọzi onye ezi omume. Jehova, iji ihe ya si atọ gị ụtọ gbaa ya gburugburu dịka ụta ukwu. Isi nke isii. Abụ ọma nke onye dịrị onyeisi abụ n'ụba akwara n'elu ọktave. Abụ ọma David. Jehova abalara m mba n'iwe gị, adọkwala m aka na ntị n'ọnụma gị. Meere m amara, Jehova, n'ihi na onye taworo ahụ ka m bụ. Mee m ka m dịrị ndụ, Jehova, n'ihi na ọkpụkpọ m niile na-ama jijiji. Mkpụrụ obi m na-amakwa jijiji nke ukwuu. Ma gị onwe gị, Jehova, ruo ole mgbe? Lọta, Jehova, dọpụta mkpụrụ obi m, zọpụta m n'ihi ebere gị, n'ihi na ọ dịghị ncheta gị dị n'ọnwụ. N'ime ala mmụọ, onye ga-ekele gị? Adọgbuo m onwe m n'ọrụ n'izu ume m. Kwa abalị ka m na-eme ka ihe ndina m see n'elu anya mmiri m. Eji m anya mmiri dee ihe m ji edina. Anya m emebiwo site na mkpasu iwe m dịka uwe nla mebiri. Ọ kawo nka n'ihi ndị mkpagbu m niile. Si n'ebe m nọ wezuga onwe unu, unu niile ndị na-arụ ajọ ihe, n'ihi na Jehova anụwo olu akwa m. Jehova anụwo arịrịọ amara m. Jehova ga-anara ekpere m. Ihere ga-eme ndị iro m niile. Ha ga-amakwa jijiji nke ukwuu. Ha ga-alaghachi azụ. Ihere ga-eme ha na mberede. Isi nke asaa. Shigayọn nke David, nke ọ bụkwuru Jehova banyere okwu Kush bụ onye Benjamin. Jehova bụ Chineke m, na gị ka m gbabaworo. Zọpụta m n'aka ndị niile na-esogbu m, napụtakwa m n'aka ha. Ka ọ ghara ịdọka mkpụrụ obi m dịka ọdụm, na-etipịa ya mgbe onye nnapụta na-adịghị. Jehova bụ Chineke m, ọ bụrụ na emewo m nke a, ọ bụrụ na ajọ omume dị n'ọbụ aka m abụọ, ọ bụrụ na enyeghachiwo m onye mụ na ya dị n'udo ihe ọjọọ, kama nke ahụ, adọpụtawo m onye na-akpagbu m n'efu. Ka onye iro chụọ mkpụrụ obi m ruo ya ahụ, ka ọ zọdakwa ndụ m n'ala, mee ka nsọpụrụ m biri n'aja. Sela. Bilie, Jehova, n'iwe gị, welie onwe gị elu imegide nrubiga oke iwe nke ndị na-akpagbu m. Tetakwara m, inyewo ikpe iwu. Ka nzukọ nke ndị niile dị n'ụwa dịkwa gị gburugburu. Gị laghachikwa n'ebe dị elu n'elu ya. Jehova na-ekpe ndị niile dị iche iche ikpe. Kpee m ikpe, Jehova, dịka ezi omume m si dị, na dịka izu oke m si dị nke dị n'ime m. Biko kwee ka ihe ọjọọ nke ndị na-emebi iwu gwụsịa, ma mee ka onye ezi omume guzosie ike, n'ihi na onye na-anwa obi niile na akụrụ niile ka Chineke bụ onye ezi omume bụ. Ọta m dịkwasị na Chineke, bụ onye na-azọpụta ndị obi ha ziri ezi. Chineke bụ onye ikpe na-eme ezi omume. Ọ bụkwa Chineke nke na-ewe iwe kwa ụbọchị. Ọ bụrụ na mmadụ echegharịghị, ọ ga-amụ mma agha ya ka ọ dị nkọ.
ọ zọwa ụta ya okwu ikwe ya, dozie ya ịgba. Ọ bụkwa imegide ya ka o doziworo ihe niile nke ọnwụ. Ọ na-eme akụ ya ka ọ bụrụ ihe na-ere ọkụ. Lee, ime ajọ ihe na-eme ya. Ọ tụrụwokwa ime mmegbu, mụpụta okwu ụgha. Olulu ka o gwuworo gwupụta ya, o wee daa n'ebe mbibi nke ọ na-eme. Mmegbu ya ga-abịaghachi n'isi ya. Ọ bụkwa n'ọpụ n'isi ya ka ihe ike gara ịdakwasị. M ga-ekele Jehova dịka ezi omume ya si dị. M ga-abụkukwa aha Jehova, bụ Onye kachasị ihe niile elu. Abụ ọma. Isi nke 8. Abụ ọma nke onye dịrị onyeisi abụ n'elu gitit. Abụ ọma David. Jehova Onyenwe anyị, lee otu aha gị dị ebube n'ụwa niile, gị onye tinyeworo ebube gị n'eluigwe. I siwo n'ọnụ ụmụntakịrị na ụmụ na-aṅụ ara tọọ ntọala ike n'ihi ndị mkpagbu gị. Ime ka onye iro na onye na-abọ ọbọ kwụsị. Mgbe m hụrụ eluigwe gị bụ ọrụ mkpịsị aka gị, ọnwa na kpakpando niile nke i doziworo, gịnị ka mmadụ bụ na ị na-echeta ya, na nwa nke mmadụ na ịleleta ya anya? I wee mee ka ọ fọdụrụ ya nke nta ịbụ Chineke. Ijikwa nsọpụrụ na ịma mma kpube ya n'isi dịka okpueze. Ị na-eme ya ka ọ na-achị ọrụ niile nke aka gị abụọ. Ihe niile ka ị doro n'okpuru ụkwụ ya abụọ. Ewu na atụrụ na ehi ha niile, ha na anụ ọhịa, nnụnụ eluigwe na azụ niile nke oke osimiri bụ ihe nke na-agabiga n'ụzọ niile nke oke osimiri. Jehova Onyenwe anyị, lee otu aha gị dị ebube n'ụwa niile. Abụ ọma isi nke 9. Abụ ọma nke dịrị onyeisi abụ n'elu Motula Ben. Abụ ọma David. M ga-eji obi m niile kelee Jehova. M ga-akọkwa akụkọ oke ọrụ gị niile. M ga-aṅụrị ọṅụ, obi m ga-atọkwa ụtọ n'ime gị. M ga-abụkwa aha gị abụ ọma, gị onye kachasị ihe niile elu. Mgbe ndị ilo m laghachiri azụ, sụọ ngọngọ, sikwa n'ihu gị laa n'iyi, n'ihi na ikpewo m ikpe ziri ezi na okwu ikpe m. Ị nọdụrụ n'oche eze bụrụ onye ikpe na-emezi omume. Ịbasiwo mba niile ọzọ mba. Imewo ka ndị na-emebi iwu laa n'iyi. Hichapụwo aha ha ruo mgbe niile ebighị ebi. Ndị iro agwụsiwo. Ha bụ mkpamkpa ebe ruo mgbe ebighị ebi. Ọzọ, obodo niile nke ị họpụworo ncheta ha, ọbụla oke obodo ahụ alawa n'iyi. Ma Jehova na-anọdụ dịka eze ruo mgbe ebighị ebi. O doziwo ocheeze ya ikpe ikpe. Ya onwe ya ga-ekpewa dum mmadụ bi ikpe n'ezi omume. Ọ ga-ekpe ndị niile dị n'ụwa ikpe n'izi ezi. Jehova bụkwara onye na-azọpịa ụlọ elu, bụ ụlọ elu nke dịrị mgbe niile nke mkpa. Ọzọ, ndị maara aha gị ga-atụkwasị gị obi, n'ihi na ị hapụghị ndị na-achọ gị. Jehova. Bụkuonụ Jehova abụ ọma, bụ onye bi na Zayọn. Gosinụ ezi omume ya niile n'etiti ndị niile dị iche iche. N'ihi na onye na-ajụta ọbara ndị e gburu egbu echetawo ha. O chezoghị iti mkpu nke ndị e wedara n'ala. Meere m amara, Jehova. Hụ mweda m n'ala nke sitere n'aka ndị na-akpọ m asị. Gị onye na-ebuli m elu site n'ọnụ ụzọ ámá ọnwụ. Ka m wee kọọ akụkọ otuto gị niile n'ọnụ ụzọ ámá niile nke Ada Zayọn. Ka m ṅụrịa ọṅụ na nzọpụta gị. Mba niile ọzọ emikpuwo n'olulu ha mere. N'ugbu ha ka ha zobere ka a na-anwude ụkwụ ha. Jehova emewo ka mara ya onwe ya ezi ikpe ka o kpeworo. N'ọrụ nke ọbụ aka ya abụọ ka a mawara onye na-emebi iwu dịka ọnya. Higayọn Sela. Ndị na-emebi iwu ga-alaghachi n'ala mmụọ, bụ mba niile ndị na-echezọ Chineke. N'ihi na ọ bụghị ruo mgbe ebighị ebi ka a ga-echezọ ogbenye. Olileanya nke ndị dị umeala n'obi agaghị ala n'iyi ruo mgbe ebighị ebi. Bilie Jehova, ekwela ka mmadụ dị ike, ka e kpee mba niile ikpe n'ihu gị. Jehova doro ha ihe egwu, ka mba niile mara na naanị mmadụ ka ha bụ. Sela. Isi nke 10. Jehova, n'ihi gịnị ka ị na-eguzo n'ebe dị anya? N'ihi gịnị ka ị na-ezobe onwe gị na mgbe niile nke mkpa? Site na mkpako nke onye na-emebi iwu ka a na-achụ onye wedara n'ala ọkụ. A na-ejide ha na nzube niile nke ha chere. N'ihi na onye na-emebi iwu anyawo isi n'ihe mkpụrụ obi ya na-achọsi ike.
onye na-echerịta uru na-ezighị ezi ka o goziwokwara. O leliwo Jehova, onye na-emebi iwu, ka imi ya si dị elu, na-asị, ọ dịghị ajụjụ ọ ga-ajụ. Nzube ya niile na-asị, ọ dịghị Chineke ọ bụla dị. Ụzọ ya niile dị ike na mgbe niile. Ikpe gị niile dị n'ebe dị elu karịa ebe anya ya ga-eru. Ndị niile na-akpagbu ya, ọ na-apụ megide ha na nlelị. Ọ siwo n'obi ya, agaghị ewezuga m n'ọnọdụ m ruo ọgbọ niile. Ọ dịghị mgbe m ga-anọ n'ọdị njọ. Ọnụ ya jupụtara n'ọgbụgbụ iyi na aghụghọ na mmegbu, nke okpuru ire ya ka mmegbu na ajọ ihe dị. Ọ na-anọdụ n'ebe iche anwụ nke obodo nta niile, n'ebe nzuzo niile ka ọ na-egbu onye na-emeghị ihe ọjọọ. Anya ya abụọ na-ewere nzuzo nyọgide onye na-ahụju anya. Ọ na-eche anwụ n'ebe nzuzo dịka ọdụm nke okwu ọhịa ya. Ọ na-eche anwụ ịnwude onye wedara n'ala. Ọ na-anwude onye wedara n'ala mgbe ọ dọbatara ya n'ubu ya. A na-azọpịa ya, ọ na-amakpu amakpu. Ndị na-ahụju anya adawokwa n'ala site n'aka ndị ya nwere ume. O siwo n'obi ya, Chineke chezuwo, o zobewo ihu ya, ọ dịghị mgbe ọ hụrụ ya. Bilie Jehova Chineke, welie aka gị elu, echezọla ndị e wedara n'ala. N'ihi gịnị ka onye na-emebi iwu leliworo Chineke? Ọ siwo n'obi ya, ị gaghị ajụ ajụjụ. Ịhụwo ya, n'ihi na gị onwe gị na-elegide mmegbu na mkpasu iwe, itinye ya n'aka gị. N'aka gị ka onye na-ahụju anya na-ahapụ onwe ya. Onye na-enyere nwa mgbenye aka ka ị bụworo. Tijie ogwe aka gị nke na-emebi iwu, onye ọjọọ kwa. Ị ga-agụta mmebi iwu ya ruo mgbe ị gaghị achọta ya. Jehova bụ eze ruo mgbe niile ebighị ebi. Mba niile ọzọ esiwo n'ala ya lapụ n'iyi. Ịnụwo ihe ndị dị umeala n'obi na-achọsi ike Jehova. Ị na-edozi obi ha, ị na-eme ka ntị gị gee. Ikpe nwa mgbei na onye a na-azọpịa azọpịa ikpe, ka mmadụ nke sitere n'ụwa wee ghara ime ka mmadụ makwa jijiji ọzọ. Isi nke 10. Abụ ọma nke dịrị onyeisi abụ. Abụ ọma nke David. Na Jehova ka m gbabaworo. Unu si aṅaa si mkpụrụ obi m, felagaanụ n'ugwu unu dịka nnụnụ. N'ihi na lee, ndị na-emebi iwu na-azọ ụta ha ụkwụ ikwe ya. Ha edoziwo akụ ha niile n'elu eriri ụta. Ịgba ndị obi ha ziri ezi n'ọchịchịrị. N'ihi na a na-akwada ide niile. Gịnị ka onye ezi omume meworo? Jehova nọ n'ụlọ ukwu ya dị nsọ. Jehova n'eluigwe ka ocheeze ya dị. Anya ya na-ahụ, mgbugbere anya ya na-anwa ụmụ mmadụ. Jehova na-anwa onye ezi omume, ma onye na-emebi iwu na onye na-ahụ ihe ike n'anya ka mkpụrụ obi ya na-akpọ asị. Ya mee ka igbudu zọkwasị ndị na-emebi iwu dị ka mmiri ozuzo, ka ọkụ na brimstone na ifufe dị ọkụ bụrụ oke iko ha. N'ihi na onye ezi omume ka Jehova bụ, ezi omume ka ọ hụrụ n'anya. Ndị ziri ezi ga-ahụ ihu ya. Isi nke 12. Abụ ọma nke dịrị onyeisi abụ n'elu octave. Abụ ọma David. Jehova zọpụta, n'ihi na onye ebere agwụsiwo. N'ihi na ndị kwesịrị ntụkwasị obi agwụpụwo n'etiti ụmụ mmadụ. Ihe efu ka ha na-ekwurịta, otu onye na ibe ya. Egbugbere ọnụ nke na-ekwu okwu ihe ụtọ na obi abụọ ka ha ji ekwu. Ka Jehova bipụ egbugbere ọnụ niile nke na-ekwu okwu ire ụtọ na ire nke na-ekwu oke ihe. Ndị siworo, anyị na-eme ire anyị ka ọ dị ike. Egbugbere ọnụ anyị dị n'akụkụ anyị. Onye ka anyị nwere dịka Onyenwe anyị? N'ihi ịpụnarị ndị e wedara n'ala ihe, n'ihi isi ude nke ndị ogbenye. Ugbu a ka m ga-ebili, ka Jehova kwuru. M ga-edo ya na nzọpụta nke ọ na-ekusi ime ike inwe. Okwu ọnụ Jehova niile bụ okwu ọnụ dị ọcha. Ha bụ ọlaọcha a ṅụchaworo n'ite nnụcha, nke na-erusa n'ala, nke sichaworo ugboro 7. Gị onwe gị Jehova ga-edebe ha. Ị ga-echezi ha ka ha pụọ n'aka ọgbọ a ruo mgbe ebighị ebi.
Ndị na-emebi iwu na-ejegharị gburugburu mgbe a na-ebuli ihe jọgburu onwe ya elu n'ebe ụmụ mmadụ nọ. Abụ Ọma, isi nke 13. Abụ Ọma nke dịịrị onyeisi abụ. Abụ Ọma Devid. Jehova, ruo ole mgbe ka ị ga-echezọ m ebighị ebi? Ruo ole mgbe ka ị ga-ezonarị m ihu gị? Ruo ole mgbe ka m ga-edo ndụmọdụ niile n'ime mkpụrụ obi m, na-eru uju n'obi m n'ehihie niile? Ruo ole mgbe ka a ga-ebuli ndị iro m elu ịbụ onyeisi m? Legide anya, zaa m, Jehova Chineke m, onye anya m abụ ìhè, ka m wee ghara ịrahụ ụra ọnwụ, ka onye iro m wee ghara ịsị, akarịwo m ya n'ike, ka ndị na-akpagbu m wee ghara itegharị egwu ọṅụ mgbe a na-ewezuga m n'ọnọdụ m. Ma ọ bụ ebere gị ka mụ onwe m tụkwasịrị obi, ka obi m tegharịa egwu ọṅụ na nzọpụta gị. Ka m bụkuo Jehova abụ, n'ihi na o mesowo m nke ọma. Isi nke 14. Abụ Ọma nke dịịrị onyeisi abụ. Abụ Ọma Devid. Onye nzuzu asịwo n'obi ya, ọ dịghị Chineke ọbụla dị. Ha ebibiwo onwe ha, ha emewo ka omume ha bụrụ ihe arụ. Ọ dịghị onye na-emezi ezi ihe. Jehova siri n'eluigwe lekwasị ụmụ mmadụ anya ịhụ ma ọ dị onye nwere uche nke na-achọ Chineke. Ha niile ewezugawo onwe ha, ha agbụrụwo n'otu dịka mmiri. Ha agbarụwo n'otu dịka mmiri. Ọ dịghị onye na-eme ezi ihe, ọ dịghị ọbụla otu onye. Ndị na-arụ ọrụ ọjọọ, ndị niile na-arụ ajọ ihe, ha amaghị ihe, bụ ndị riworo nri site na iri ndị m, ma ha akpọkughị Jehova. N'ebe ahụ ka ha tụrụ oke egwu, n'ihi na Jehova nọ n'ọgbọ onye ezi omume. Unu na-eme ndụmọdụ nke onye wedara n'ala ka ọ bụrụ ihe ihere, n'ihi na Jehova bụ onye mgbaba ya. Ọ ga-adị nnọọ mma ma a sị na nzọpụta Izrel esi na Zayọn pụta, mgbe Jehova ga-eme ka ndọta n'agha ndị ya lọta, ka Jekọb tegharịa egwu ọṅụ, ka Izrel ṅụrịa ọṅụ. Isi nke 15. Abụ Ọma Devid. Jehova, onye ga-anọ dịka ọbịa n'ụlọ ikwu gị? Onye ga-ebi n'ugwu nsọ gị? Onye na-eje ije n'izu oke, nke na-arụkwa ọrụ ezi omume, nke na-ekwukwa eziokwu n'obi ya? O jighị ire ya kwuo okwu azụ, o meghị mmadụ ibe ihe ọjọọ, o bulighịkwa ịtụta megide onye agbata obi ya. Eledawo onye a jụrụ ajụ anya n'anya ya, ma ndị na-atụ egwu Jehova ka ọ na-asọpụrụ. Ọ ṅụwo iyi nke ga-emejọ ya onwe ya, ma ọ dịghị agbanwe okwu ya. O nyeghị ego ya ịnara ọna, ọ naraghịkwa ihe iri ngọrọ megide onye na-eme ihe ọjọọ. Onye na-eme ihe ndị a agaghị ewezuga ya n'ọnọdụ ya ruo mgbe ebighị ebi. Isi nke 16. Mista nwoke Devid. Debe m, Chineke, n'ihi na agbabawo m n'ime gị. Asịwo m, Jehova, onye nwe m ka ị bụ. Ọ dị mma ma adịghị eru gị ahụ. Asịwokwa m, dị nsọ ndị nọ n'ụwa, na ndị dị ebube nke ọ bụ naanị ihe ha na-atọ m ụtọ. Ihe mgbu ha ga-aba ụba, bụ ndị nwere chi ọzọ n'ọnọdụ Jehova. M gaghị awụsị àjà ihe ọṅụṅụ ha nke ọbara, m gaghị eburukwa aha ha n'elu egbugbere ọnụ m. Jehova bụ oke nke ihe m ketara n'iko m. Gị onwe gị na-ejide ihe ruru m n'ife nza. Ụtụtụ niile adaworo m n'ebe dị ụtọ, n'ezi ihe nketa m dị ezi mma. M ga-agọzi Jehova, onye duworo m ọdụ. Ọzọ, akụrụ m abụọ na-adọ m aka na ntị n'abalị niile. Edowo m Jehova n'ihu mgbe niile, n'ihi na ọ nọ n'aka nri m. Agaghị ewezuga m n'ọnọdụ m. N'ihi nke a, obi m aṅụrịwo ọṅụ, nsọpụrụ m etegharịwokwa egwu ọṅụ. Ọzọ, anụ ahụ m ga-ebi na ntụkwasị obi, n'ihi na ị gaghị ahapụrụ ala mmụọ mkpụrụ obi m.
ị gaghị enye onye ebere gị ka ọ hụ mbibi. Ị ga-eme ka m mara ụzọ ndụ, ojuju afọ ọṅụ dị n'ihu gị. Ee, ụtọ dị iche iche dị n'aka nri gị ebighị ebi. Abụ Ọma isi nke 17. Ekpere Devid. Jehova nụrụ ezi omume m, ṅaa ntị n'iti mkpu m. Gee ntị n'ekpere m nke m na-ejighị egbugbere ọnụ aghụghọ ikpe. Ka ikpe m si n'ihu gị pụta, anya gị na-ahụ izi ezi. Nwa obi m, eletawo m n'abalị, ịnụchawo m, ma ị dịghị achọpụta ihe. Ezubewo m n'ọnụ m, agaghị agabiga oke. Ma ọrụ mmadụ site n'okwu egbugbere ọnụ gị ka mụ onwe m leziworo ụzọ niile nke onye na-eme ihe ike anya. Nzọụkwụ m niile ejidewo ụkpụrụ ụzọ gị niile, ewezụgaghị ije ụkwụ m n'ọnọdụ ya. Mụ onwe m akpọkuwo gị, n'ihi na ị na-aza m, Chineke. Tọọrọ m ntị gị n'ala, nụrụ okwu ọnụ m. Mee ka ebere gị niile guzo iche, gị onye ji aka nri gị azọpụta ndị na-agbaba n'ime gị site n'ihu ndị na-ebili imegide ha. Debe m dịka nwa anya gị, zobe m n'okpuru ndo nku gị site n'ihu ndị na-emebi iwu, ndị na-apụnara m ihe, bụ ndị iro m na-emegide mkpụrụ obi m, ndị na-agba m gburugburu. Ha ekpuchiwo obi ha mara abụba, ha ejidewo ọnụ ha kwuo okwu n'ime mpako. Ugbu a, ha dị anyị gburugburu na nzọụkwụ anyị. Ha na-edo anya ha ime ka anyị ruo ala. Oyiyi ha dịka ọdụm nke agụ idogbu anụ na-agụsi ike, na dịka nwa ọdụm nke na-anọdụ n'ebe nzuzo. Bilie, Jehova, buru ya ụzọ, mee ka o ruo ala. Mee ka mkpụrụ obi m gbapụ n'aka ndị na-emebi iwu site na mma agha gị, n'aka mmadụ site n'aka gị, Jehova, n'aka mmadụ nke ụwa, ndị oke ha bụ na ndụ a, ndị ị na-emeju afọ ha n'ihe gị atụkọbara atụkọba. Afọ na-eju ha n'ụmụ ha, wee hapụ ụmụntakịrị ha ihe ha fọdụrụ. Mụ onwe m, n'ezi omume gị ka m ga-ahụ ihu gị, ka afọ ju m n'ụdị gị mgbe m tetara. Isi nke 18. Abụ ọma nke onye dịrị onyeisi abụ. Abụ ọma nke ohu Jehova bụ Devid, onye gwara Jehova okwu niile nke abụọ a n'ụbọchị Jehova napụtara ya n'ọbụ aka ndị iro ya niile na n'ọbụ aka Sọl. O wee sị, ana m ahụ gị n'anya nke ukwuu, Jehova bụ ike m. Jehova bụ nkume m dị elu na ebe e wusiri ike, na onye na-eme ka m gbapụ. Ọ bụ Chineke m na oke nkume m. Ana m agbaba n'ime ya. Ọ bụ ọta m na mpi nke nzọpụta m, na ụlọ elu m, onye a na-eto eto ka ọ bụ. Ana m akpọku Jehova, wee zọpụta m n'aka ndị iro m. Ụdọ niile nke ọnwụ gbara m gburugburu, mmiri iyi niile nke ihe jọgburu onwe ha na-emekwa ka m tụọ egwu. Ụdọ niile nke ala mmụọ dị m gburugburu, ọnya niile nke ọnwụ bịara n'ihu m. Ana m akpọku Jehova n'ime mkpa akpara m. Ọ bụ Chineke m ka m na-etiku. Ọ na-esi n'ụlọ ukwu ya n'olu m. Mkpu m tikuru ya wee baa na ntị ya abụọ. Ala wee mee mkpọtụ, makwa jijiji. Ntọala niile nke ugwu niile na-amakwa jijiji. Ewee mee ka ha mee mkpọtụ, n'ihi na iwe ya dị ọkụ. Anwụrụ ọkụ rigoro n'ime ya, ọkụ na-esikwa n'ọnụ ya ripịa. Afụnwụrụ icheku site na ya. Irulatakwara eluigwe rịda. Oke ọchịchịrị dịkwa n'okpuru ụkwụ ya abụọ. O wee nọkwasị n'elu cherub dịka ịnyịnya, wee felie. O wee fesie ike n'elu nke ifufe. Ọ na-echedo ọchịchịrị ka ọ bụrụ ebe nzuzo ya, ka ọ bụrụ ụlọ ntụ ya nke dị ya gburugburu, bụ ọchịchịrị mmiri. Igwe ojii gbara ọchịchịrị nke mbara igwe site n'ọnwụnwụ nke na-enwu n'ihu ya. Igwe ojii ya niile nke gbara ọchịchịrị gabigara. Akụmmiri igwe na icheku ọkụ. Jehova wee mee egbe eluigwe
na-egbe eluigwe, onye kachasị ihe niile elu na-emekwa ka olu ya daa. Akụ mmiri igwe na-echekwa ọkụ, o wee gbaa akụ ya, mee ka ha gbasaa. Ọtụtụ amụma kwa, o wee chụsaa ha. E wee hụ ebe niile mmiri si eru. A na-ekpughekwa ntọala niile nke elu ụwa dum mmadụ bi, site n'ịgbasi mgba ike gị, Jehova, site n'ume nke iku ume gị nke imi gị. O si n'elu zie, kuru m, zọpụta m n'ọtụtụ mmiri. Ọ na-anapụta m n'aka onye iro m dị ike, na n'aka ndị na-akpọ m asị, n'ihi na ha enwere ume karịa m. Ha na-abịa n'ihu m n'ụbọchị nhụjuanya m, ma Jehova bụrụ m ihe ndabere. O wee mee ka m pụta ruo ebe sara mbara. Ọ na-adọpụta m n'ihi na ihe m tọrọ ya ụtọ. Jehova na-enyeghachi m dịka ezi omume m si dị, dịka ịdị ọcha aka m abụọ si dị. Otu aka ọ na-emeghachi m ọzọ, n'ihi na edebewo m ụzọ niile nke Jehova, emebighịkwa m iwu n'ịpụ n'aka Chineke. N'ihi na ikpe ya niile dị n'ihu m, ụkpụrụ ya kwa, adịghị m ewezuga ya n'ebe m nọ. M wee zuo oke n'ebe ọ nọ, edebekwara m onwe m pụọ n'ajọ omume. Jehova wee meghachiri m dịka ezi omume si dị, dịka ịdị ọcha aka m abụọ n'anya ya si dị. N'ebe onye ebere nọ, ị ga-egosi onwe gị onye ebere. N'ebe nwoke zuru oke nọ, ị ga-egosi onwe gị onye zuru oke. N'ebe onye dị ọcha nọ, ị ga-egosi onwe gị onye dị ọcha. Ma n'ebe onye gbagọrọ agbagọ nọ, ị ga-egosi onwe gị onye mgba. N'ihi na gị onwe gị ga-azọpụta ndị e wedara n'ala, ma anya mkpakọ ị ga-eme ka ha dị ala. Nna gị onwe gị ga-amụnye oriọna m, Jehova bụ Chineke m, meekwa ka ọchịchịrị nwuo enwuo. N'ihi na m na-esite na gị gbaa ọsọ ịchụ ụsụ ndị na-apụnara mmadụ ihe. Ana m esitekwa na Chineke m wubiga mgbidi. Chineke, ụzọ ya zuru oke. Okwu ọnụ Jehova bụ ihe a ṅụchara aṅụcha. Ọta ka ọ bụrụ ndị niile nke na-agbaba n'ime ya. N'ihi na onye bụ Chineke ma ọ bụghị Jehova? Onye bụkwa oke nkume ma ọ bụghị Chineke anyị? Ọ bụ Chineke nke ji ike kee m dịka ihe okike. Ọ na-emekwa ka ụzọ m zuo oke. Ọ na-edozi ụkwụ m ka ha dị ka ụkwụ nne-ele. N'elu ebe m dị elu ka ọ na-eguzokwa m. Ọ na-ezi aka m abụọ ibu agha. Ogwe aka m abụọ na-arọgọkwa ọta ọla. Inyewokwa ọta nzọpụta gị n'aka nri gị, na-akwagide m umeala n'obi nke gị, na-emekwa m ka m baa ụba. Ị na-eme ka nzọụkwụ m saa mbara n'okpuru m. Nkwonkwo ụkwụ m agbuchapụghịkwa. Ana m achụ ndị iro m, wee ruo ha ahụ. Adịghị m alaghachikwa ruo mgbe e mere ka ha gwụsịa. Ana m akwatukwa ha, ha apụghịkwa ibili ọzọ. Ha na-ada n'okpuru ụkwụ m abụọ. Ị na-ejikwa ike kee m dịka ihe okike ibu agha. Ị na-eme ka ndị na-ebili megide m ruo ala n'okpuru m, ndị iro m. Ị na-ewokwa m olu ha, ndị na-akpọ m asị. Ana m ekpochapụkwa ha. Ha na-eti mkpu ka e nyere ha aka, ma ọ dịghị onye na-azọpụta ha. Ha na-etiku Jehova ma ọ zaghị ya. Ana m asụkwa ha, mee ka ndị dị ka aja n'ihu ifufe, dị ka apịtị ezi ka m na-awụpụ ha. Ị na-eme ka m gbapụ n'ilu ọgụ niile nke ndị m. Ị na-edo m onyeisi mba niile ọzọ. Ndị m na-amaghị ga-efe m ofufe. Mgbe ha nụrụ na ntị ha ga-ege m ntị. Ndị ala ọzọ na-erube isi aghụghọ n'okpuru m. Ndị ala ọzọ na-ata ahụ ma jijiji si n'ebe mmechibido ha pụta. Jehova na-adị ndụ, onye a gọziri agọzi ka oke nkume m bụkwa. Chineke nke nzọpụta m dịkwa elu, bụ Chineke ahụ nke na-abọrọ m ọbọ, wee duru ndị dị iche iche bịa n'okpuru m. Ọ na-eme ka m gbapụta n'aka ndị iro m. Ị na-ewelikwa m elu karịa ndị na-ebuli megide m. Ị na-anapụta n'aka mmadụ na-eme ihe ike.
N'ihi nke a ka m ga-ekele gị Jehova n'etiti mba niile. Aha gị ka m ga-abụkwa abụ ọma. Ọ na-eme ka nzọpụta eze ya dị ukwuu. Ọ na-emekwara onye nke ya tere mmanụ ebere bụ Devid. Ọ na-emekwara mkpụrụ ya ebere ruo mgbe ebighị ebi. Abụ ọma isi nke 19. Abụ ọma nke onye dịrị onyeisi abụ. Abụ ọma Devid. Eluigwe na-akọ nsọpụrụ Chineke. Ọ bụkwa ọrụ aka ya ka mbara eluigwe na-egosi. Otu ụbọchị na-agwa ụbọchị ibe ya okwu ọnụ n'ụba. Otu abalị na-ekwupụtakwara abalị ibe ya ihe ọmụma. Okwu ọ na-adịghị, ọ dịghịkwa okwu dị, anụghị olu ha. N'ụwa niile ka eriri ọtụtụ ha pụworo jezuo. Na nsọtụ elu ụwa dum mmadụ bi ka okwu ha pụwokwara jezuo. Ọ dowere anyanwụ ụlọ ikwu n'ime ha. Anyanwụ ahụ dịkwa ka nwoke na-alụ nwunye ọhụrụ nke na-esi n'ụlọ ndina ya pụta. Obi na-atọ ya ụtọ dịka nwoke dị ike ịgbaso ụzọ ya. Site n'otu nsọtụ eluigwe ka mpụta ya dị. Ịbịa gburugburu ya dịrukwara nsọtụ ya niile. Ọ dịghịkwa ihe zonarịworo okpomọkụ ya. Iwu Jehova zuru oke, na-eweghachi mkpụrụ obi. Ihe àmà Jehova kwesịrị ntụkwasị obi, na-eme ka onye na-enweghị uche mara ihe. Ụkpụrụ niile nke Jehova tọrọ ziri ezi, na-eme ka obi ṅụrịa ọṅụ. Ihe Jehova nyere n'iwu na-enwu enwu, na-enye anyị ìhè. Egwu Jehova dị ọcha. Egwu Jehova dị ọcha, na-eguzo ruo mgbe ebighị ebi. Ikpe niile nke Jehova bụ eziokwu, ha niile ziri ezi n'otu. Ihe a na-achọsi ike ka ha bụ karịa ọlaedo, karịa ọtụtụ ọlaedo a nụchara anụcha. Ha dịkwa ụtọ karịa mmanụ aṅụ bụ nke si na ụgbụgbọ mmanụ aṅụ na-atasị. Ọzọ, eji ha dọọ ọrụ gị aka na ntị n'ebe ha ka ọkpụkpọ ọrụ hiri nne na-apụta. Mmehie mehieworo n'amaghị ama, onye ga-agbaghara ha? Gụọ m n'onye ikpe ihe nzuzo niile na-amaghị. Gbochikwa ohu gị na mmehie nganga. Ekwela ka ha na-achị m. Mgbe ahụ ka m ga-ezu oke. A ga-agụkwa m n'onye ikpe njehie hiri nne na-amaghị. Ka okwu niile nke ọnụ m na ntụgharị nke obi m bụrụ ihe na-atọ ụtọ n'ihu gị, Jehova, bụ oke nkume m na onye mgbapụta m. Isi nke 20. Abụ ọma nke onye dịrị onyeisi abụ. Abụ ọma Devid. Jehova zaa gị n'ụbọchị mkpa. Aha Jehova nke Jekọb mee ka ị nọ n'elu. Si n'ebe nsọ ya zie iyi aka gị, sikwa na Zayọn kwagide gị. Ya cheta onyinye gị niile i nyeworo ịnata ihu ọma. Ya narakwa àjà nsure ọkụ gị dịka abụba. Ya nye gị dịka obi gị si achọ. Mezukwa ndụmọdụ gị niile. Anyị ga-eti mkpu ọṅụ na nzọpụta gị. Ọ bụkwa n'aha Chineke anyị ka anyị ga-akwụba ọkọlọtọ anyị elu. Jehova mezuo arịrịọ gị niile. Ugbu a ka m maworo na Jehova azọpụtawo onye nke ya tere mmanụ. Ọ ga-eji ịdị ike nke nzọpụta nke aka nri ya zaa ya site n'eluigwe ya dị nsọ. Ụfọdụ na-ehota ụgbọala, ndị ọzọ ịnyịnya, ma anyị onwe anyị na-ehota aha Jehova bụ Chineke anyị. Ndị ahụ eruruwo ala, daakwa ada, ma anyị onwe anyị ebiliwo wee guzo onwe anyị ọtọ. Jehova zọpụta eze, ya zaa anyị n'ụbọchị anyị kpọkuru ya. Isi nke 21. Abụ ọma nke dịrị onyeisi abụ. Abụ ọma Devid. Jehova, n'ike gị ka eze na-aṅụrị ọṅụ. Lekwa otu ọ na-etegharị egwu ọṅụ nke ukwuu na nzọpụta gị. Ọ bụ ihe obi ya na-achọsi ike ka i nyeworo ya. I gbochighịkwa arịrịọ egbugbere ọnụ ya. N'ihi na iji ngosi nke ọdịmma zute ya, ị na-atụkwasị okpueze nke ọlaedo a nụchara anụcha n'isi ya. Ndụ ka ọ rịọrọ n'aka gị. Inyewo ya ndụ ahụ bụ ụbọchị ndụ dị ogologo ruo mgbe niile ebighị ebi. Nsọpụrụ ya dị ukwuu na nzọpụta gị. Ebube na ịma mma ka ị na-atụkwasị ya. N'ihi na ị na-eme ya ka ọ bụrụ ngọzi ruo mgbe ebighị ebi. Ị na-ewere ọṅụ mee ka ọ ṅụrịa n'ihu gị. N'ihi na eze na-atụkwasị Jehova obi. Sitekwa n'ebere nke onye kachasị ihe niile elu, agaghị ewezuga ya n'ọnọdụ ya. Aka gị ga-achọpụta ndị iro gị niile. Aka nri gị ga-achọpụta ndị na-akpọ gị asị. Ị ga-eme ka ha dị ka ite ọkụ ukwuu dị ọkụ,
na mgbe iji mee ka ha hụ ihu gị. Jehova ga-eloda ha n'iwe ya, ọkụ ga-eripịakwa ha. Ị ga-eme ka mkpụrụ ha si n'ụwa laa n'iyi, ụmụ ha kwa site n'etiti ụmụ mmadụ, n'ihi na ha setịpụrụ ihe ọjọọ megide gị. Ha chere ihe nzube nke na-apụghị ime, n'ihi na ị ga-eme ka ha gbakụta azụ. Ị ga-eji ụda ụta idozi akụ imegide ha. Jehova, mee onwe gị ka ị dị elu n'ike gị. Anyị ga-abụ abụ, bụkwa ịdị ike gị abụ ọma. Abụ ọma, isi nkiri 22. Abụ ọma nke David. Chineke m, Chineke m, n'ihi gịnị ka ị hapụrụ m? Gịnị mere i ji dị anya na-enyere m aka na n'okwu niile nke ịsụ ude m? Chineke m, ana m akpọ oku n'ehihie ma ị dịghị aza, n'abalị kwa ma ọ dịghị ịnọ jụụ nwere. Ma gị onwe gị dị nsọ, gị onye na-anọkwasị n'otuto niile nke Izrel dịka ocheeze. Na gị ka nna anyị ha tụkwasịrị obi. Ha tụkwasịrị obi, i wee mee ka ha gbapụ. Gị ka ha tikuru, emekwara ka ha wepụga onwe ha. Na gị ka ha tụkwasịrị obi, ihere emeghịkwa ha. Ma mụ onwe m bụ idide, ọ bụghịkwa mmadụ ka m bụ. Abụ m ihe ịta ụta nke mmadụ, na onye ndị m na-eleda anya. Ndị niile ndị na-ahụ m na-achị m ọchị. Ha na-enu ọnụ, fufee isi, sị, tụrụ onwe gị ruo Jehova arụ. Ya mee ka ọ gbapụ, ya napụta ya, n'ihi na ihe ya atọwa ya ụtọ. Otu ọ dị, gị onwe gị bụ onye meworo ka m wapụta n'afọ nne m. Ị na-eme ka m tụkwasị obi mgbe m nọ n'ara nne m. Na gị ka m tụkwasịrị site n'akpa nwa m. Site n'afọ nne m ka gị onwe gị bụ Chineke m. Anọla m n'ebe dị anya, n'ihi na mkpagbu dị nso, n'ihi na ọ dịghị onye na-enyere m aka. Ọtụtụ oke ehi dị m gburugburu. Oke ehi dị ike nke Bashan na-agbawo m gburugburu. Ha saghepụwo ọnụ ha n'ahụ m, dịka ọdụm nke na-adọgbu anụ, nke na-agbọkwa ụja. Dịka mmiri ka awụsiworo m, ọkpụkpụ m niile ekesawo onwe ha. Obi m aghọwo ihe dịka wax, ọ lọwo mmiri n'etiti afọ m. Ike m akpọwo nkụ dịka osisi. Ire m na-arapụrakwa n'agba m. Ọ bụkwa na aja ọnwụ ka a na-atọgbọ m, n'ihi na nkịta dị m gburugburu. Nzukọ ndị na-eme ihe ọjọọ agbawo m gburugburu. Ha na-adụpu aka m abụọ na ụkwụ m abụọ. Ana m agụ akwụkwọ m niile ọnụ. Ndị ahụ na-elekwa m anya. Ha na-ekere onwe ha uwe m n'elu ihe m na-eyi n'ahụ ka ha na-efekwa nza. Ma gị onwe gị, Jehova, anọla n'ebe dị anya. Gị ike m, bịa ọsọ ọsọ inyere m aka. Napụta mkpụrụ obi m na mma agha. Napụta mkpụrụ obi m nwere naanị ya n'aka nkịta. Zọpụta m n'ọnụ ọdụm, ọzọ site na mpi atụrụ ka ị zọworo m. Aga m akọrọ ụmụnne m aha gị. N'etiti mkpọkọta gị ka m ga-eto gị. Ndị na-atụ egwu Jehova, toonu ya. Unu niile bụ mkpụrụ nke Jekọb, sọpụrụnụ ya. Tụkwanụ ụjọ ya, unu mkpụrụ niile nke Izrel. N'ihi na o ledaghị mweda n'ala nke onye wedara n'ala anya. Ọ kpọghịkwa ya ihe arụ, o zonarịghịkwa ya n'ihu ya. Ma mgbe o tikuru ya, ọ nụrụ olu ya. N'ebe ị nọ ka otuto m si abịa n'ime mkpokọta gị bara ụba. M ga-akwụghachi nkwa m niile n'ihu ndị na-atụ egwu ya. Ndị dị umeala n'obi ga-eri ihe rijukwa afọ. Ha ga-eto Jehova bụ ndị na-achọ ya. Ka obi unu dị ndụ ruo mgbe ebighị ebi. Nsọtụ niile nke ụwa ga-echeta, laghachikwutekwa Jehova. Agbụrụ niile nke mba niile ga-akpọkwa isi ala n'ihu gị. N'ihi na ọ bụ Jehova nwe alaeze, ọ na-achịkwa mba niile. Ndị bara ụba niile nke ụwa ga-eri ihe, kpọkwa isi ala. N'ihu ya ka ndị niile ndị na-arịda n'aja ga-eruru ala. Ha na onye na-edebeghị mkpụrụ obi ya ndụ. Otu mkpụrụ ga-efe ya ofufe. A ga-akọrọ ọgbọ ọzọ akụkọ banyere Onyenwe anyị.
ha ga-abịa gosi otu ndị a ga-amụpụta n'ihu ezi omume ya na o mewo ya. Isi nke 23 Abụ Ọma Devid. Jehova bụ onye na-azụ m dịka atụrụ, ọ dịghị ihe kọrọ m. N'ebe ịta nri nke ahịhịa ndụ ka ọ na-eme ka m makpuo. N'akụkụ mmiri nke izu ike ka ọ na-edu m nwayọọ. Ọ na-eweghachi mkpụrụ obi m. Ọ na-edu m n'ụzọ niile nke ezi omume n'ihi aha ya. Ọzọ, a sị na eje m ije na ndagwurugwu onyinyo ọnwụ, m gaghị atụ egwu ihe ọjọọ ọbụla, n'ihi na gị onwe gị nọnyeere m. Ndele gị na mkpanaka gị, ha onwe ha na-akasi m obi. Ị na-edo tebụl n'usoro n'ihu m n'anya ndị na-akpagbu m. Itewe isi m mmanụ, iko m bụ inwebiga ihe oke. Naanị ịdị mma na ebere ga-agbaso m ụbọchị niile nke ndụ m. M ga-ebikwa n'ụlọ Jehova ruo ogologo ụbọchị niile. Isi nke 24 Abụ Ọma Devid. Jehova nwe ụwa n'uju ya, elu ụwa dum mmadụ bi na ndị bi n'ime ya, n'ihi na ya onwe ya atọwo ntọala ya n'elu oke osimiri niile, meekwa ka o guzosie ike n'elu osimiri niile. Onye ga-arịgo n'ugwu Jehova? Onye ga-eguzosikwa ike n'ebe nsọ ya? Onye nwere ọbụ aka abụọ na-emeghị ihe ọjọọ, na obi dị ọcha, onye na-ebulighị mkpụrụ obi ya n'ihe efu, ọ ṅụghịkwa iyi aghụghọ. Ọ ga-anata ngọzi n'aka Jehova na onye ezi omume n'aka Chineke nke nzọpụta ya. Nke a bụ ọgbọ nke ndị na-achọ ya, bụ ndị na-achọsi ihu gị ike, Chineke nke Jekọb. Ọnụ ụzọ ama, bulie n'isi unu elu, ka ebulikwa unu elu ọnụ ụzọ ebighị ebi. Eze ebube ga-abatakwa. Onye kwa bụ eze ebube a? Ọ bụ Jehova nke bụ dimkpa na dike. Ọ bụ Jehova nke bụ dike n'agha. Ọnụ ụzọ ama, bulie n'isi unu elu, bulikwanụ ha elu ọnụ ụzọ ebighị ebi. Eze ebube ga-abatakwa. Onye ka ọ bụ eze ebube a? Ọ bụ Jehova nke usu niile nke ndị agha. Ya onwe ya bụ eze ebube a. Abụ Ọma isi nke 25 Abụ Ọma nke Devid. Gị Jehova ka m na-eburili mkpụrụ obi m. Chineke m, na gị ka m tụkwasịworo obi. Ekwela ka ihere mee m. Ekwela ka obi ndị iro m tọọ ha ụtọ n'ahụ m. Ọzọ, ndị niile ndị na-ele gị anya, ihere agaghị eme ha, ihere ga-eme ndị na-aghọ aghụghọ n'efu. Jehova, mee ka m mara ụzọ gị niile, zi m okporo ụzọ gị niile. Mee ka m zọọ ije n'eziokwu gị, gị zikwa m ihe, n'ihi na gị onwe gị bụ Chineke nke nzọpụta m. Gị ka m na-ele anya gị ogologo ụbọchị niile. Cheta obi ebere gị niile, Jehova, ha na ebere gị niile, n'ihi na site na mgbe ebighị ebi ka ha dịworo. Echetala mmehie niile m mehiere n'okorobịa m, ha na njehie m niile. Dịka ebere gị si dị, gị onwe gị cheta m n'ihi ịdị mma gị, Jehova. Onye dị mma na onye ziri ezi ka Jehova bụ. N'ihi nke a ka ọ na-ezi ndị mmehie ihe n'ụzọ. Ọ na-eme ka ndị dị umeala n'obi zọọ ije n'ikpe. Ọ na-ezikwa ndị dị umeala n'obi ụzọ ya. Okporo ụzọ niile nke Jehova bụ ebere na eziokwu, n'ebe ndị na-echezi ọgbụgba ndụ ya na ihe àmà ya niile nọ. N'ihi aha gị, Jehova, gbaghara ajọ omume m, n'ihi na o hiri nne m. Onye ka ọ bụ nwoke na-atụ egwu Jehova? Ọ ga-ezi ya ihe n'ụzọ ọ na-ahọpụta. Mkpụrụ obi ya ga-anọ ọnọdụ abalị na ọdịmma. Mkpụrụ obi ya ga-enwetakwa ala. Izu nzuzo Jehova dịrị ndị na-atụ egwu ya, ya na ọgbụgba ndụ ya, ime ka ha mara ihe. Anya m abụọ dị n'ebe Jehova nọ mgbe niile, n'ihi na ya onwe ya ga-eme ka ụkwụ m abụọ si n'ụgbọ pụta. Chee m ihu, meekwara m amara, n'ihi na onye naanị ya nọ na onye ewedara n'ala ka m bụ. Ahụhụ niile nke obi m sara mbara, mee ka m si na mkpa m niile pụta. Weda n'ala m na ọnọdụ ọjọọ m, bupụkwa mmehie m niile. Hụ ndị iro m, n'ihi na ha dị ọtụtụ. Ha ji ịkpọ asị nke na-eme ihe ike kpọọ m asị. Debe mkpụrụ obi m, napụtakwa m. Ekwela ka ihere mee m, n'ihi na agbabawo m n'ime gị. Ka izu oke na izi ezi chezi m, n'ihi na elewo m anya gị. Chineke,
gbapụta Izrel na mkpa ya niile. Isi nke 26 Abụ Ọma nke Devid. Kpee m ikpe, Jehova, n'ihi na mụ onwe m ejewo ije n'izu oke m. Ọ bụkwa na Jehova ka m tụkwasịrị obi, ụkwụ m agaghị agbochapụ. Nwa m, Jehova, napụtakwa m, nụchaa akụrụ m abụọ n'obi m, n'ihi na ebere gị dị n'ihu anya m. Ejegharịwokwara m n'eziokwu gị. Mụ na mmadụ efu anọkọghị, mụ na ndị ihu abụọ adịghị agbakọkwa. Akpọwo m mkpọkọta ndị na-eme ihe ọjọọ asị, mụ na ndị na-emebi iwu adịghị anọkọkwa. Aga m akwọ ọbụ aka m abụọ na-emeghị ihe ọjọọ, wee gbaa ebe ịchụ àjà gị gburugburu otu a, Jehova, ime ka ege ntị olu ekele na ịkọ akụkọ banyere oke ọrụ gị niile. Jehova, ahụwo m ebe obibi nke ụlọ gị n'anya, ya na ọnọdụ nke ebe obibi nke ebube gị. Achịkọtala mkpụrụ obi m na ndị mmehie n'otu, achịkọtakwala ndụ m na ndị ọbara n'otu. Ndị nzube ọjọọ dị nka ha, aka nri ha jupụtakwara n'iri ngọrị. Ma mụ onwe m, n'izu oke m ka m ga-eje ije. Gbapụta m, nwekwara m amara. Ụkwụ m eguzowo n'ala dị larịị, n'ime mkpọkọta mmadụ niile ka m ga-agọzi Jehova. Isi nke 27 Abụ Ọma nke Devid. Jehova bụ ihe m na nzọpụta m, onye ka m ga-atụ egwu? Jehova bụ ebe siri ike nke ndụ m, onye ka m ga-atụ egwu? Mgbe ndị na-eme ihe ọjọọ bịaruru m nso iri anụ m, bụ ndị na-akpagbu m na ndị iro m, ha onwe ha sụrụ ngọngọ daa n'ala. Ọ bụrụ na ọmụma ụlọikwu ndị agha ama ụlọikwu ha imegide m, obi m agaghị atụ egwu. Ọ bụrụ na agha ebilie imegide m, na nke a ka mụ onwe m na-atụkwasị obi. Otu ihe ka m rịọworo n'aka Jehova, nke ahụ ka m na-achọ. Ọ bụ ka m biri n'ụlọ Jehova n'ụbọchị niile nke ndụ m, ịhụ ịdị ụtọ Jehova na ịjụta ihe n'ụlọ ukwu ya. N'ihi na ọ ga-edebe m na nzuzo n'ụlọ nsọ ya n'ụbọchị ọjọọ. Ọ ga-ezobe m n'ebe nzuzo nke ụlọ ikwu ya, n'oke nkume ka ọ ga-ebuli m elu. Ma ugbu a ga-ebuli isi m elu n'elu ndị iro m dị m gburugburu. M ga-achụkwa àjà nke iti mkpu n'ụlọ ikwu ya. M ga-abụ abụ, m ga-abụkukwa Jehova abụ ọma. Jehova, nụrụ mgbe m nwere olu mkpọ oku, mekwara m amara, zakwa m. Ka obi m siworo, gị kwuru okwu sị, chọọnụ ihu m. Ihu gị, Jehova, ka m ga-achọ. Ezonarịla m ihu gị, ejila iwe wezuga ohu gị. Inye aka m ka ị buworo, agbanarịla m, ahapụkwala m Chineke nke nzọpụta m. N'ihi na nna m na nne m ahapụwo m, ma Jehova ga-ekubata m. Jehova, zi m ụzọ gị, durukwa m n'okporo ụzọ dị larịị, n'ihi ndị na-eche m anwụ. Enyela m n'aka ọchịchọ mkpụrụ obi nke ndị na-akpagbu m, n'ihi na ndị ama okwu ụgha ebiliwo imegide m, ha na ndị na-ekupụ ihe ike dịka ume. M ga-eme aṅaa ma a sị na ekweghị m na m ga-ekele ịdị mma Jehova n'ala ndị dị ndụ? Na-ele anya Jehova, dị ike, ka obi gị nwekwa ume. Na-ele anya Jehova. Abụ Ọma isi nke 28 Abụ Ọma nke Devid. Gị Jehova ka m na-akpọku, oke nkume m. Echila ntị n'ebe m nọ, ka ị wee ghara ịgba m nkịtị, m wee yie ndị na-arịda n'olulu. Nụrụ olu arịrịọ amara m niile mgbe m tikuru gị, mgbe m chịrịla aka m abụọ n'ebe ime ụlọ nke ebe nsọ gị dị. Adọkpụrụla m tinyere ndị na-emebi iwu, tinyekwara ndị na-arụ ajọ ihe, ndị na-agwa mmadụ ibe ha okwu udo ma ihe ọjọọ dị n'obi ha. Nye ha dịka ọrụ ha si dị, na dịka ịjọ njọ nke mmeso niile ha si dị. Nye ha dịka aka ha si eme, nyeghachi ha ihe ha mere, n'ihi na ha adịghị aghọta ọrụ niile nke Jehova, na n'ihi na ha adịghị aghọta ihe aka ya abụọ meworo. Ọ ga-akwada ha, ọ gaghị ewulite ha elu dịka ụlọ. Onye a gọziri agọzi ka Jehova bụ,
n'ihi na ọ nụwola arịrịọ amara m niile. Jehova bụ ike m na ọta m, ya ka obi m tụkwasịworo obi. Enyewokwara m aka, obi m wee na-awụli elu n'ọṅụ. M ga-esitekwa n'abụ m kelee ya. Jehova bụrụ ya ike, ebe siri ike nke nzọpụta nke onye nke ya e tere mmanụ ka ọ bụ. Zọpụta ndị gị, gọzikwa ihe nketa gị, na-azụkwa ha dịka atụrụ, na-ekukwa ha n'aka gị ruo mgbe ebighị ebi. Isi nke 29. Abụ ọma Devid. Nyenụ Jehova unu ụmụ Chineke, nyenụ Jehova nsọpụrụ na ike. Nyenụ Jehova nsọpụrụ aha ya, kpọọnụ isiala nye Jehova n'ịma mma nke ịdị nsọ. Ọrụ Jehova dị n'elu mmiri, Chineke nke ebube na-ama ebe eluigwe. Jehova nọ n'elu ọtụtụ mmiri. Olu Jehova na-ada n'ike, olu Jehova na-ada n'ịma mma. Olu Jehova na-etiwa osisi sida. Jehova wee tiwasịa osisi sida nke Lebanọn. Ọ na-eme ka ha na-awụli elu dịka nwa ehi, bụ Lebanọn na Siriọn dịka nwa atụrụ. Olu Jehova na-awapụta ire ọkụ. Olu Jehova na-eme ka ọzara mee mkpọtụ. Jehova na-eme ka ọzara Kedesh mee mkpọtụ. Ọrụ Jehova na-eme ka ime na-eme n'ele. Ọ na-agbụchapụkwa akwụkwọ osisi oke ọhịa. Ọzọ, n'ụlọ ukwu ya ihe niile na-asị ebube. Jehova nọdụrụ n'ocheeze n'iju mmiri ahụ. Jehova wee nọdụ dịka eze ruo mgbe ebighị ebi. Jehova ga-enye ndị ya ike. Jehova ga-eji udo gọzie ndị ya. Isi nke 30. Abụ ọma. Abụ nke ịla ụlọ ahụ nye Jehova. Abụ ọma nke Devid. M ga-ebuli gị elu Jehova, n'ihi na idogowo m n'elu, i meghịkwa ka ndị iro m ṅụrịa m. Jehova bụ Chineke m, etikuru m gị, i wee mee ka m dịrị ndụ. Jehova, imewo ka mkpụrụ obi m si n'ala mmụọ rigopụta, imewo ka m si n'etiti ndị na-arịda n'olulu dị ndụ. Bụkuonụ Jehova abụ ọma, unu ndị ebere ya, kelekwanụ ihe ncheta ya dị nsọ, n'ihi na naanị otu ntabi anya na-agabiga n'iwe ya. Ogologo ndụ niile ga-agabiga, na mgbe ihe anyị na-atọ ya ụtọ. N'anyasị ịkwa akwa ga-abịa ịnọ ọnọdụ abalị, ma n'ụtụtụ iti mkpu ọṅụ ga-adị. Ma mụ onwe m, asịrị m n'udo m, agaghị ewezuga m n'ọnọdụ m ruo mgbe ebighị ebi. Jehova, iji ka ihe m si atọ gị ụtọ mee ka ike guzoro n'ụkwụ m. Izobere ihu gị, aghọrọ m onye na-ama jijiji. Gị Jehova ka m na-akpọku, ọ bụkwa Onyenwe anyị ka m na-arịọ arịrịọ amara. Uru gịnị dị n'ọbara m mgbe m na-arịda n'olulu? Aja ọ ga-ekele gị? Ọ ga-egosi eziokwu gị? Nụrụ Jehova, mekwara m amara. Jehova, bụrụ onye na-enyere m aka. Ịgbanweworo iti aka n'obi m ka ọ ghọọ ite egwu. Ịtọpụwo akwa mkpe m, were ọṅụ kee m dịka ihe okike. Ka nsọpụrụ m wee bụkuo gị abụ ọma, ghara idere duu. Jehova bụ Chineke m, ruo mgbe ebighị ebi ka m ga-ekele gị. Abụ ọma isi nke 31. Abụ ọma dịịrị onyeisi abụ. Abụ ọma Devid. N'ime gị Jehova ka m gbabaworo, ekwela ka ihere mee m ruo mgbe ebighị ebi. N'ezi omume gị mee ka m gbapụ. Tọọrọ m ntị gị n'ala, napụta m ngwa ngwa. Ghọrọ m oke nkume nke ebe siri ike, bụ ụlọ nke ebe e wusiri ike nke ukwuu ịzọpụta m. N'ihi na nkume m dị elu n'ebe m wusiri ike ka ị bụ. Ọzọ, n'ihi aha gị, ị ga-edu m, dukwa m nwayọọ. Ị ga-eme ka m si n'ogbu nke ha zobere m pụta, n'ihi na gị onwe gị bụ ebe m siri ike. N'aka gị ka m na-enye mmụọ m idebe. Ịgbapụtawo m Jehova, Chineke nke eziokwu. Akpọwo m ha asị, bụ ndị na-arịba ihe efu niile nke na-abụghị ihe àmà. Ma mụ onwe m atụkwasịwo obi na Jehova. Ka m tegharịa egwu ọṅụ, ṅụrịkwa n'ebere gị, n'ihi na ịhụwo mweda n'ala m.
ịmawo mkpụrụ obi m n'ahụhụ dị iche iche, imechibidoghịkwa anyị n'aka ndị iro. Imewo ka ụkwụ m abụọ guzo n'ebe sara mbara. Meere m amara Jehova, n'ihi na anọ m na mkpagbu m. Anya m emebiwo n'ime mkpasu iwe m, ya na mkpụrụ obi m na afọ m dịka uwe nla mebiri. N'ihi na ndụ m agwụsiwo n'iru uju, na afọ m niile n'ize ume. Ike m asụwo ngọngọ site n'ajọ omume m. Akpụkpọ m niile emebiwokwa dịka uwe nla mebiri. N'ihi ndị mkpagbu m niile aghọwo m ihe ịta ụta nke ukwuu. Ọbụla n'ebe ndị agbata obi m nọ aghọwokwara m dị mmara oke egwu. Ndị na-ahụ m n'ezi agbanarịwo m. Echezowo m onwe m dịka onye nwụrụ anwụ pụrụ n'obi mmadụ. Aghọwo m ihe na-ala n'iyi, n'ihi na anụwo m akụkọ ọjọọ nke ọtụtụ mmadụ. Ụjọ dị m gburugburu. Mgbe ha na-agba izu n'otu imegide m, ha zubere iwepụ ndụ m. Ma mụ onwe m, ọ bụ gị ka m tụkwasịrị obi, Jehova. Asịwo m, Chineke m ka ị bụ. N'aka gị ka mgbe m niile dị. Napụta m n'aka ndị iro m na n'aka ndị na-esogbu m. Mee ka ihu gị nye ohu gị ìhè. Zọpụta m n'ihi ebere gị, Jehova. Ekwela ka ihere mee m, n'ihi na akpọkuwo m gị. Ka ihere mee ndị na-emebi iwu, ka ha debe ọnụ ha duu n'ala mmụọ. Ka egbugbere ọnụ okwu ụgha daa ogbi ndị na-ekwu oke okwu megide onye ezi omume n'ime mpako na nleda anya. Lee ka ezi ihe gị si baa ụba, nke ịtụkọbara nye ndị na-atụ egwu gị, nke ịlụworo nye ndị na-agbaba n'ime gị n'ihu ụmụ mmadụ. Ị na-ezobe ha n'ebe nzuzo nke ihu gị, ka ha pụọ n'aka nkekọta niile nke mmadụ. Ị na-edebe ha na nzuzo n'ụlọ ntụ, ka ha pụọ n'ise okwu nke ire dị iche iche. Onye ọ gọziri agọzi ka Jehova bụ, n'ihi na o mewo ka ebere ya dị ebube n'ebe m nọ n'obodo e wusiri ike. Ma mụ onwe m, asịrị m na nkụja m, ebipụwo m n'anya gị. Otú ọ dị, ị nụrụla arịrịọ amara m niile mgbe m tikuru gị. Hụnụ Jehova n'anya, ndị ebere ya niile. Ọ bụ ndị kwesịrị ntụkwasị obi ka Jehova na-echezi. Ọ na-akwụghachibigakwa onye na-eme omume mpako oke. Dịnụ ike, ka obi unu nwekwa ume, unu ndị niile na-echere Jehova. Isi nke 32. Abụ ọma nke David. Onye ihe na-agara nke ọma ka ọ bụ onye ebipụworo njehie ya, onye ekpuchiworo mmehie ya. Onye ihe na-agara nke ọma ka ọ bụ mmadụ nke Jehova na-adịghị agụrụ ya ajọ omume, bụ onye ọ dịghị aghụghọ ọbụla dị n'mmụọ ya. Mgbe m gbara nkịtị, ọkpụkpụ m niile kara nka site n'ọgbụgbọ ọja m ogologo ụbọchị niile, n'ihi na ehihie na abalị aka gị dị arụ n'ahụ m. Ume m gbanwere n'ihi ịkpọ nkụ nke agụrụ. Ana m emeri ka ị mara mmehie m, ekpuchighịkwa m ajọ omume m. M sịrị, m ga-ekwupụtara Jehova njehie m niile. Gị onwe gị bupụkwara ajọ omume nke mmehie m. N'ihi nke a ka onye ebere ọbụla kpere gị na mgbe a ga-eji chọta ya. N'ezie, n'iju mmiri ka ọtụtụ mmiri ha agaghị eru ya ahụ. Gị onwe gị bụrụ m ebe nzuzo. Ị ga-echezi m ka m pụọ n'ahụhụ, iti mkpu nke mgbe a na-eme ka a gbapụ. Ndị a ka ị ga-eme ka ha dị m gburugburu. M ga-eme ka ị nwee uche. M ga-ezikwa gị ihe n'ụzọ nke ị ga-eji eje ije n'ime ya. M ga-adụ gị ọdụ. Anya m ga-adịkwasịkwa n'ahụ gị. Unu adịla dịka ịnyịnya, maọbụ dịka ịnyịnya muul, nke ọ dịghị nghọta ha nwere. A ga-ejikwa bit na bredọ dịka ihe ekike ijide ha. Ma emeghị otu a, ha agaghị abịaru nso gị. Ọtụtụ ihe mgbu ga-adịrị onye na-emebi iwu, ma onye na-atụkwasị obi na Jehova, ebere ga-adịrị ya gburugburu. Ṅụrịanụ ọṅụ na Jehova. Tagharịkwanụ egwu ọṅụ, unu ndị ezi omume. Tikwanụ mkpu ọṅụ, unu niile ndị ziri ezi n'obi. Isi nke 33. Tienụ mkpu ọṅụ n'ime Jehova, unu ndị ezi omume. N'ebe ndị ziri ezi nọ,
otito mara mma. Werenụ ụbọ akwara kelee Jehova. Werenụ une nke akwara iri bụkuo ya abụ ọma. Bụkuonụ ya abụ ọhụrụ. Werenụ iti mkpu mee ka ọkpụkpọ ụbọ dị mma, n'ihi na okwu Jehova ziri ezi. Anụlụkwa okwu olu ya niile n'ikwesị ntụkwasị obi. Ọ na-ahụ ezi omume na ezi ikpe n'anya. Ụwa jupụtara n'ebere Jehova. Okwu Jehova ka ejiri mee eluigwe. Ejikwara iku ume nke ọnụ ya mee ụsụ ha niile. Ọ na-achịkọta mmiri oke osimiri dịka ọgbọ ihe. Ọ na-etinye ogbu mmiri n'ụlọ akụ dị iche iche. Ka ụwa niile tụọ egwu Jehova. Ka ndị bi n'elu ụwa dum mmadụ obi tụọ ụjọ ya. N'ihi na ya onwe ya kwuru okwu o wee dị. Ya onwe ya nyere iwu o wee guzo. Jehova emebiwo ndụmọdụ mba niile. Ọ sịwo, echiche niile nke ndị dị iche iche mba. Ndụmọdụ Jehova na-eguzo ruo mgbe ebighị ebi. Echiche niile nke obi ya ruo ọgbọ niile. Mba ihe na-agara nke ọma ka ọ bụ mba ahụ nke Jehova bụ Chineke ha, bụ ndị ahụ ọ họpụtara ịbụ ihe nketa ya. Jehova siri n'eluigwe legide anya. Ọ hụwo ụmụ mmadụ niile. O siwo n'ọnọdụ ebe obibi ya lekwasị ndị niile bi n'ụwa anya, bụ onye ahụ nke na-akpọ obi ha niile n'otu, nke na-aghọtakwa ọrụ niile nke ha niile. Ọ dịghị eze a na-eji ụba nke ụsụ ndị agha ya zọpụta. Adịghị ejikwa ike hiri nne napụta dike. Naanị ihe nrafu ka ịnyịnya bụ iji zọpụta mmadụ. Ọ dịghị ejikwa ike ya hiri nne mee ka mmadụ wepụga onwe ya. Lee, anya Jehova dị n'ahụ ndị na-atụ egwu ya, bụ n'ahụ ndị na-echere ebere ya, ịnapụta mkpụrụ obi ha n'ọnwụ na idebe ha ndụ n'oke ụnwụ. Mkpụrụ obi anyị echerewo Jehova. Inye aka anyị na ọta anyị ka ọ bụ. N'ihi na ọ bụ n'ime ya ka obi anyị na-aṅụrị ọṅụ. N'ihi na ọ bụ aha nsọ ya ka anyị tụkwasịworo obi. Jehova, ka ebere gị dịkwasị anyị dị ka anyị chereworo gị. Abụ ọma isi nke 34. Abụ ọma nke David. Mgbe ọ gbanwere omume ya n'ihu Abimelek, o wee chụpụ ya, o wee laa. M ga-agọzi Jehova na mgbe niile. Mgbe niile ka otuto ya ga-adị n'ọnụ m. Jehova, ka mkpụrụ obi m ga-eji n'isi ndị niile dị umeala n'obi ga-anọ ya wee ṅụrịa ọṅụ. Soonụ m mee ka Jehova dị ukwuu. Ka anyị bulikwa aha ya elu n'otu. Achọrọ m Jehova, ọ zakwara m, wee napụta m n'ụjọ m niile. Ha legidere ya anya, wee nwuo enwuo, ka ihere ghara imekwa ha n'ihu. Onye wedara n'ala kpọrọ oku, Jehova wee nụrụ ya, wee si na mkpagbu ya niile zọpụta ya. Mmụọ ozi nke Jehova na-ama ụlọ ikwu ya gburugburu ndị na-atụ egwu ya, o wee dọpụta ha. Detịnụ ire, hụ na Jehova dị mma. Onye ihe na-agara nke ọma ka ọ bụ nwoke nke na-agbaba n'ime ya. Tụọ n'egwu Jehova unu ndị nsọ ya, n'ihi na ọ dịghị ihe na-akọ ndị na-atụ egwu ya. Mkpa akpawo ụmụ ọdụm, agụ agụwokwa ha. Ma ndị na-achọ Jehova, ọ dịghị ezi ihe ọbụla ga-akọ ha. Bịanụ ụmụ m, gee m ntị. Egwu Jehova ka m ga-ezi unu. Onye bụ nwoke ahụ nke ndụ na-atọ ya ụtọ, nke na-ahụ ụbọchị niile nke ndụ ya n'anya ka ọ wee hụ ọdịmma. Chezie ire gị ka ọ ghara ikwu ihe ọjọọ. Chezikwa egbugbere ọnụ gị ka ha ghara ikwu okwu aghụghọ. Si n'ihe ọjọọ wezuga onwe gị. Mee ezi ihe, na-achọsi udo ike, gbasokwa ya. Anya abụọ nke Jehova dị n'ahụ ndị ezi omume. Ntị ya abụọ ghekwara oghe na mkpu ha na-etiku ya. Ihu Jehova na-emegide ndị na-eme ihe ọjọọ, ibipụ ncheta ha n'ụwa. Ndị ezi omume tiri mkpu, Jehova wee nụrụ, wee si na mkpagbu ha niile napụta ha. Jehova nọ nso ndị obi ha tiwara etiwa. Ọ na-azọpụtakwa ndị azọpịaworo n'ime mmụọ ha. Ha dị ọtụtụ bụ ihe ọjọọ nke na-adakwasị onye ezi omume, ma n'aka ha niile ka Jehova na-anapụta ha. Ọ na-edebe ọkpụkpọ ya niile. Ọ dịghị otu n'ime ha anyajiri anyaji. Ihe ọjọọ ga-eme ka onye na-emebi iwu nwụọ. Ọzọ, ndị na-akpọ onye ezi omume asị
a ga-agba ha ikpe. Jehova na-agbapụta mkpụrụ obi ndị ohu ya, agaghị amakwa ha ikpe, bụ ndị niile na-agbaba n'ime ya. Isi nke 35. Abụ ọma nke David. Jehova, lụsị ha ọgụ bụ ndị na-alụsị m ọgụ, buso ha agha bụ ndị na-ebuso m agha. Jide ọta n'ọta ukwu, bilie inyere m aka. Sepụtakwa ùbe na anyụike agha izute ndị na-achụ m. Si mkpụrụ obi m, nzọpụta gị ka m bụ. Ka ihere mee ha, ka etinyekwa ha n'ọnọdụ ihere, bụ ndị na-achọsi mkpụrụ obi m ike. Ka ha gbaghachi azụ, nwee ihe ihere, bụ ndị na-eche ihe ọjọọ ha ga-eme m. Ka ha dị ka ibubo ọka n'ihu ifufe. Ka mmụọ ozi nke Jehova bụrụkwa onye na-enupụ ha. Ka ụzọ ha gbaa ọchịchịrị, ka ọ bụrụkwa ebe na-alọ alọ. Ka mmụọ ozi nke Jehova bụrụkwa onye na-achụ ha. N'ihi na ọ bụ mgbe m na-emeghị ihe ka ha zobere m olulu nke ugbu ha. Ọ bụ mgbe m na-emeghị ihe ka ha gwuru olulu nye mkpụrụ obi m. Ka ntikwa bịakwasị ya mgbe ọ na-amaghị. Ọzọ, ka ugbu ya nke o zobere jide ya onwe ya. N'ime ntikwa ahụ, ya adaba n'ime ya. Mkpụrụ obi m ga-etegharịkwa egwu ọṅụ na Jehova. Obi ga-atọ ya ụtọ na nzọpụta ya. Ọkpụkpọ m niile ga-asị, Jehova, onye dị ka gị? Gị onye na-anapụta onye wedara n'ala n'aka onye dị ike karịa ya. Ị na-anapụta onye wedara n'ala na ogbenye n'aka onye na-anapụ ya ihe n'ike. Ndị ama nke ihe ike na-ebili, ihe nke m na-amaghị ka ha na-ajụ m. Ha na-akwụghachi m ihe ọjọọ n'ọnọdụ ezi ihe. Mkpụrụ obi m dị ka onye gba aka nwa, ma mụ onwe m, mgbe ha na-arịa ọrịa, uwe m bụ akwa mkpe. Ewedara m mkpụrụ obi m n'ala site n'ọbụbụ ọnụ. Ekpere m na-alaghachikwutekwa obi m, dịka a ga-asị na ọ bụrụ m enyi, dịka a ga-asị na ọ bụrụ nwanne m. Otu a ka m jegharịrị dịka onye na-eru uju nne ya. Otu a ka m rudara n'ala na-eyi uwe mkpe. Ma mgbe m na-ahụ ụkwụ ha na-aṅụrịrị ọṅụ chịkọta uwe ha, ha chịkọtara onwe ha imegide m, na-etugbu m mgbe m na-amaghị. Ha dọkara m, ha eguzoghịkwa duu, dịka ndị e merụrụ emerụ n'etiti ndị na-achị ọchị n'ihi ogbe achịcha. Otu a ka ha takwasịrị m ikikere eze. Onyenwe anyị, mgbe ole ka ị ga na-ele anya? Si na ntikpọ niile ha weghachi mkpụrụ obi m. Si n'aka ụmụ ọdụm weghachi mkpụrụ obi m. M nwere naanị ya. M ga-ekele gị n'etiti mkpọkọta bara ụba. N'etiti otu ndị nwere ume ka m ga-eto gị. Ekwela ka ndị iro m bụ ndị okwu ụgha ṅụrịa m ọṅụ. Ekwela ka ndị na-akpọ m asị mgbe m na-emeghị ihe gbuo iko anya m. N'ihi na ọ bụghị okwu udo ka ha na-ekwu, ma ha na-echepụta okwu dị iche iche nke aghụghọ niile imegide ndị nọ juu n'ala. Ha wee mee ka ọnụ ha saa mbara imegide m. Ha sịrị, ehe, anya anyị ahụwo ya. Ịhụwo ya, Jehova, agbala nkịtị. Onyenwe anyị, anọla m n'ebe dị anya. Kpọtee onwe gị, kpetara m ikpe m. Chineke m na onyenwe m, tetara okwu ikpe m. Kpee m ikpe dịka ezi omume gị si dị, Jehova bụ Chineke m. Ekwela ka ha ṅụọ m ọṅụ. Ekwela ka ha si n'obi ha, nke a bụ ọchịchọ mkpụrụ obi anyị. Ekwela ka ha sị, anyị elodawo ya. Ka ihere mee ha. Ka ha niile nwekwa ihe ihere n'otu, bụ ndị na-aṅụrị ọṅụ n'ihe ọjọọ na-adakwasị m. Ka ha yiri ihere n'ọnọdụ ihere dịka uwe, bụ ndị na-eme onwe ha ka ha dị ukwuu imegide m. Ka ha tie mkpu ọṅụ, ṅụrịkwa ọṅụ, bụ ndị ezi omume na-atọ ụtọ. Ka ha na-asịkwa mgbe niile, Jehova dị ukwuu, onye udo, ọrụ ya na-atọ ya ụtọ. Ire m ga na-ekwu okwu dịka onye na-atụgharị uche banyere ezi omume gị, banyekwara otito gị ogologo ụbọchị niile. Isi nke 36.
Abụ ọma nke edere n'isi abụ ọma nke ohu Jehova bụ Devid. Ihe nke na-apụta n'ọnụ njehie nke onye na-emebi iwu na-asị n'etiti obi m, ọ dịghị oke egwu Chineke dị n'anya ya abụọ, n'ihi na ọ na-agwa onwe ya okwu ire ụtọ n'anya onwe ya banyere ịchọpụta ajọ omume ya na ịkpọ ya asị. Okwu niile nke ọnụ ya bụ ajọ ihe na aghụghọ. Ọ hapụwo inwe uche n'ime mma. Ajọ ihe ka ọ na-eche n'elu ihe ndina ya. Ọ na-eguzo onwe ya n'ụzọ nke na-adịghị mma. Ọ dịghị ajụ ihe ọjọọ. Jehova, n'eluigwe ka ebere gị dị. Ikwesị ntụkwasị obi gị na-eru mbara igwe. Ezi omume gị dị ka ugwu Chineke. Ikpe gị niile bụ ogbu mmiri hiri nne. Ọ bụ mmadụ na anụmanụ ka ị na-azọpụta, Jehova. Lee ka ebere gị si dị oke ọnụ ahịa, Chineke. Ụmụ mmadụ na-agbabakwa n'okpuru ndo nku gị abụọ. Afọ na-ejubiga ha oke site n'abụba nke ụlọ gị. Ọ bụkwa mmiri iyi nke ihe ụtọ gị niile ka ị na-eme ka ha ṅụọ. N'ihi na n'ebe ị nọ ka isi iyi ndụ dị, n'ihe gị ka anyị na-ahụ ìhè. Mee ka ebere gị dịgidere ndị maara gị, meekwa ka ezi omume gị dịgidere ndị ziri ezi n'obi. Ekwela ka ụkwụ mpako bịakwasị m. Ekwekwala ka aka nke ndị na-emebi iwu mee ka m wagharịa. N'ebe ahụ ka ndị na-arụ ajọ ihe daworo. Enudawo ha, ha apụghịkwa ibili ọzọ. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 37. Echegbula onwe gị bụrụ mmadụ, enwekwala anya ụfụ maka ihe ọjọọ. Emela onwe gị n'ihi ndị ajọ omume, n'ihi na a na-egbutu ha dị ka ahịhịa. Tụkwasị Onyenwe anyị obi, mekwa ihe. Ha ga-akpọnwụkwa dịka ihe ọma akwụkwọ ndụ bere n'ala ahụ. A ga-azụkwa ọtụtụ puku mmadụ n'ezie, ma nwee obi ụtọ n'Onyenwe anyị. Ọ ga-enyekwa gị ihe obi gị chọrọ. Ha nye Onyenwe anyị gị, tụkwasị ya obi, ọ ga-emezukwa ya. Mee ka ezi omume gị pụta ìhè dịka ìhè. Ọ ga-emekwa ka ikpe gị dịka ehihie. Chere Onyenwe anyị ndidi ma nwee olileanya n'ebe ọ nọ. Echegbula onwe gị maka onye na-eme nke ọma n'ụzọ ya, ma ọ bụ maka nwoke nke na-eme ihe omume ya. Kwụsị iwe iwe, hapụkwa iwe. Echegbula onwe gị ime ihe ọjọọ. A ga-ebipụ ndị na-eme ihe, ndị na-echerekwa ihe ọjọọ maka Onyenwe anyị. Ha ga-eketa ala ahụ. Ya mere, nwa oge ka onye ajọ omume agaghị apụta ìhè. Ị ga-elekwa ebe ọ nọ anya, agaghị ahụkwa ya, ma ndị dị umeala n'obi ga-enweta ụwa. Ha ga-enwekwa obi ụtọ na otuto udo. Onye ajọ omume na-eme ihe megide onye ezi omume, na-atakwa eze ya megide ya. Ma Onyenwe anyị ga-achị ya ọchị n'ihi na ọ na-ahụ na ụbọchị ya na-abịa. Ndị ajọ omume amịpụtawo mma agha ha. Ha gbara ụta ha, ịchụda ndị ogbenye na ndị nọ na mkpa, na igbu ndị nwere ezi uche. Ma mma agha ha ga-abanye n'obi ha. A ga-agbajikwa ụta ha. Ihe nta ka mma nye onye ezi omume karịa akụnụba dị ukwuu nye onye ajọ omume na onye dị ike. N'ihi na a ga-agbaji ogwe aka ndị ajọ omume, ma Onyenwe anyị na-akwado ndị ezi omume. Onyenwe anyị maara ụbọchị nke ndị ziri ezi. Ihe nketa ha ga-adịrịkwa mgbe ebighị ebi. Ha agaghị enwe ihere n'oge ihe ize ndụ. N'ụbọchị ụnwụ ga-ejukwa ha afọ. Ma ndị ajọ omume ga-ala n'iyi. A ga-eripịakwa ndị iro Jehova dịka abụba atụrụ. Ọ bụ na anwụrụ ọkụ ka ha ga-eripịa. Onye ajọ omume na-agbazinye ego, ma ọ naghị akwụghachi ụgwọ. Ma onye ezi omume nwere obi ebere, na-enyekwa onyinye. N'ihi na ndị Chineke gọziri ga-eketa ala ya. A ga-ebipụkwa ndị abụrụ ọnụ. Ụzọ mmadụ bụ nke Jehova na-eduzi, n'ihi na ọ hụrụ ọdịda ya n'anya. Ọ gaghị agagharị. Ọ bụrụgodu na ọ daa, ọ ga-ajụ ya n'ihi na Onyenwe anyị na-etinye okwu n'okpuru aka ya. Abụ m nwata, emeela m agadi,
ma ahụghị m onye ezi omume ka a hapụrụ. Ọ dịghịkwa mgbe ọ na-arịọ mkpụrụ ya ka ọ na-arịọ nri. Ma ọ na-eme ebere mgbe niile ma na-agbazinye ego. Mkpụrụ ya na-enwekwa ngọzi ọzọ. Ma ọsọ pụọ n'ihe ọjọọ, mekwa ezi ihe. Unu ebikwala ruo mgbe ebighị ebi, n'ihi na Onyenwe anyị na-eche echiche. Ọ naghịkwa ahapụ ndị nsọ ya. Ọ ga-echebe ha ruo mgbe ebighị ebi, ma a ga-ebipụ mkpụrụ nke ndị ajọ omume. Ndị ezi omume ga-enweta ala ahụ, birikwa n'ime ya ruo mgbe ebighị ebi. Ọnụ onye ezi omume ga-ekwu okwu banyere amamihe, ire ya ga-ekwukwa okwu ikpe, n'ihi na iwu nke Chineke ya dị n'ime mmehie ya. Nzọụkwụ ya agaghịkwa awụfu. Onye ajọ omume na-ele onye ezi omume anya, ọ na-achọkwa igbu ya, ma Onyenwe anyị agaghị ahapụ ya n'aka ya. Ọ gaghịkwa ama ya ikpe mgbe a na-ekpe ikpe ya. Chere Onyenwe anyị, debekwa ụzọ ya. Ọ ga-ebulikwa gị elu ka ị wee nweta ala ahụ. Mgbe ndị ajọ omume ga-ala n'iyi, ị ga-ahụ. Ahụwo m onye ajọ omume dị ike na-agbasa onwe ya dịka osisi akwụkwọ ndụ, ma ọ nwụrụ. Lee, ọ lawala. Achọkwara m ya, mana ahụghị m ya. Lee onye ziri ezi anya, lekwa onye ezi omume, n'ihi na njedebe nke onye ahụ bụ udo. Ma a ga-ebibi ndị mmehie ọnụ, a ga-ebipụkwa ọgwụgwụ nke ndị ajọ omume. Ma nzọpụta nke ndị ezi omume ga-esi n'aka Jehova bịa. Ọ ga-abụ ike ha n'oge nsogbu, n'ihi na Onyenwe anyị ga-enyere ha aka, napụtakwa ha. Ọ ga-anapụta ha n'aka ndị ajọ omume. Ọ ga-azọpụtakwa ha, n'ihi na ha tụkwasịrị ya obi. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 38. Onyenwe anyị, adọkwala m aka na ntị gị n'iwe, n'ihi na akụ gị dị n'ọkụ, aka gị dịkwa n'ahụ m. Ọ dịghị ihe dị mma n'anụ ahụ m n'ihi iwe gị, ọ dịghịkwa izu ike n'ọkpụkpụ m n'ihi mmehie m. N'ihi na ihe ọjọọ m agafeela n'isi m, ha dịkwa arọ karịa m. Ọnya m na-ere ure, ha rụrụ arụ n'ihi nzuzu m. Eruru m ala, ha gbagọrọ agbagọ nke ukwuu. Ana m eru uju ụbọchị niile, n'ihi na akịrị m jupụtara n'ọkụ. Ọ dịghịkwa ihe dị mma n'anụ ahụ m, adịghị m ike, agbajiri m nke ukwuu. Ana m eti mkpu maka mwute nke obi m. Onyenwe anyị, ana m awụsa agụụ m niile n'ihu gị. Ịsụ ude m ezobeghịkwa n'ebe ị nọ. Obi m na-eku ume, ike m agwụla. Ìhè anya m abụghịkwa nke m. Ndị m hụrụ n'anya na ndị enyi m guzo n'akụkụ n'ihe otiti m. Ndị ikwu m guzokwa n'ebe dị anya. Ndị na-achọ ndụ m na-etinye ọnya. Ndị na-achọ ime ihe ọjọọ na-ekwu okwu ọjọọ, na-echekwa echiche aghụghọ mgbe niile. Ma m dị ka onye ntị chiri na-anụghị, dịkwa ka onye ogbi nke na-emegheghị ọnụ ya. Otu a ka m dị, ka mmadụ na-anaghị anụ ihe, onye na-adịghịkwa enwe ịdọ aka na ntị n'ọnụ ya. N'ihi na n'ahụ gị, Onyenwe anyị, echere m, ị ga-anụ olu m, Onyenwe anyị Chineke m. N'ihi na asị m, nụrụ m, ma ọ dịghị ihe ọzọ ha ga-aṅụrị ọṅụ n'ihi m. N'ihi na mgbe ụkwụ m na-amị amị, ha ga-ebuli onwe ha elu megide m. N'ezie, adị m njikere ịkwụsị. Ihe mwute m dịkwa n'ihu m mgbe niile. Mgbe m kwupụtara ihe mgbu m, ma nwee mwute maka mmehie m, mgbe ahụ ndị iro m dị ndụ ma dị ike. Ndị kpọrọ m asị n'ụzọ na-ezighị ezi dịkwa ọtụtụ. Ha onwe ha kwa ndị na-akwụghachighị ihe ọjọọ ụgwọ maka ezi ihe bụ ndị iro m. N'ihi na m na-eso ezi ihe, ahapụla m Onyenwe anyị. Anọọla m ebe dị anya, Chineke m. Mee ngwa ngwa inyere m aka, Onyenwe anyị, nzọpụta m. Akwụkwọ nke Abụ Ọma,
isi nke 39. Ka m ghara iji ire m mmehie, aga m ejide ọnụ m, ebe onye ajọ omume nọ n'anya m. Abụrụ m onye ogbi, ekwughịkwa m ihe ọbụla. Edebere m ọnụ ọbụna site n'ihe ọma. Ihe mwute m wee malitekwa ọzọ. Obi m dị ọkụ n'ime m. Mgbe m na-eche echiche, okwu ahụ wee gbaa ọkụ. M wee jiri ire m kwuo okwu sị, Onyenwe anyị, ka m mara ọgwụgwụ m na oke ụbọchị m na oke ụbọchị m ihe ọ bụ. Mee ka m mara ogologo ndụ m. Lee, imewo ka ụbọchị m dị ka obosara aka. Afọ m dịkwa ka ihe efu n'ebe ị nọ. N'ezie, onye ọbụla nọ n'ọnọdụ kacha mma ya bụ ihe efu kpamkpam. Mmadụ na-eje ije n'onyonyo na-echegbu onwe ya n'efu. Ọ na-akwakọba akụ, ọ maghịkwa onye ga-achịkọta ha. Ma ugbu a, Onyenwe anyị, gịnị ka m na-echere? Olileanya m dị n'ebe ị nọ. Napụta m n'aka mmehie m niile. Emekwala ka m bụrụ onye nzuzu. Agara m abụ onye ogbi. Agaghị m emepe ọnụ m n'ihi na ị mere ya. Wepụ ihe otiti gị n'ahụ m n'ihi na aka gị agbajiela m. Mgbe ị na-abara mmadụ mba maka ajọ omume, ị na-eme ka ịma mma ya rie dịka nla. N'ezie, mmadụ niile bụ ihe efu. Nụrụ ekpere m, Jehova, gekwa ntị n'ebe m na-eti mkpu. Agbakwala m nkịtị n'anya mmiri m, n'ihi na abụ m onye ọbịa n'ebe ị nọ, bụrụkwa onye ọbịa dịka nna m niile. Mechie iwe gị n'ebe m nọ, ka m wee nweta ike m tupu m pụọ ma ghara ịdị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 40. O chere Onyenwe anyị n'olileanya. O wee legide m anya, wee nụ mkpu akwa m. O wee si n'olulu dị egwu n'ime ụra apịtị kpọpụta m, ma tinye ụkwụ m n'elu nkume, ma hazie njem. O tinyekwara abụ otuto ọhụrụ nye Chineke anyị n'ọnụ m. Otuto mmadụ ga-ahụ ya ma tụọ egwu. Ha ga-atụkwasịkwa Onyenwe anyị obi. Onye a gọziri agọzi ka nwoke ahụ bụ nke na-eme ka Onyenwe anyị bụrụ onye a tụkwasịrị obi, ma ọ bụghị onye mpako, ma ọ bụ ndị na-atụgharị gaa n'okwu ụgha. Onyenwe anyị Chineke m, imewo ka ọrụ ebube gị dị ọtụtụ, nke na onye ọbụla enweghị ike ịgụta echiche gị nye anyị. Aga m ekwupụta ma kwuo maka gị, mana ha karịrị m nwere ike ikwu. Ị chọghị aja na aja, n'ihi na ntị m ka ị kwadebeworo aja nsure ọkụ na aja mmehie. Mgbe ahụ ka m kwuru sị, lee, abịala m. N'ihi na akwụkwọ a ka e dere banyere m. Chineke m, achọrọ m ime ezi uche gị. Iwu gị dịkwa n'ime obi m. Ekwupụtawo m ezi omume gị n'ime nnukwu ọgbakọ. Lee, agaghị m egbochi egbugbere ọnụ m. Onyenwe anyị, ị maara, ezobeghị m ezi omume gị n'ime obi m, kama ezebewo m ya. Ekwupụta eziokwu gị na nzọpụta gị. Ezobeghị m ebere gị na eziokwu gị n'ebe nnukwu ọgbakọ ahụ nọ. Ewezugala m ebere gị dị nro, Onyenwe anyị, ka ebere gị na eziokwu gị chebe m mgbe niile. N'ihi na ọtụtụ nsogbu agbaala m gburugburu. Mmehie m ejidewo m nke ukwuu. Enweghị m ike ile anya elu. Ee, ha karịrị ntutu isi m n'ọnụọgụgụ. Ya mere, obi m agwụla m. Ka ọ dị gị mma, Onyenwe anyị, ịnapụta m. Mee ngwa ngwa, Onyenwe anyị, inyere m aka. Ka ihere mee ha, ma mee ka ha bụrụ ihere ọnụ. Ndị na-achọ mkpụrụ obi m ibibi ya, ka a chụpụ ha azụ ma dọọ ha aka na ntị. Ndị chọrọ ihe ọjọọ m, ka ebibie ha maka ụgwọ ọrụ nke ihere ha. Ndị na-asị m, aha, aha. Ka ndị niile na-achọ gị ṅụrịa ọṅụ ma ṅụrịa ọṅụ n'ime gị. Ka ndị hụrụ nzọpụta gị n'anya si mgbe niile, ka otuto dịrị Onyenwe anyị. Ọ bụ ezie na m bụ onye ogbenye na onye nọ na mkpa, Jehova na-eche banyere m. Ị bụ onye inye aka m na onye mgbapụta m. Chineke m,
emela ka m nọrọ ọdụ. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 41. Onye a gọziri agọzi ka onye na-ekpe ikpe na amamihe, onye ogbenye. Onyenwe anyị ga-anapụta ya n'oge nsogbu. Onyenwe anyị ga-echebe ya ma chebe ya ndụ. A ga-agọzi ya n'ụwa, ị gaghịkwa enye ya n'aka ndị iro ya. Onyenwe anyị ga-eme ka ọ dị ike n'elu ihe ndina nke iru uju. Ịgbanwewo ihe ndina ya niile n'ọrịa ya. Ya mere, ọ sịrị, Onyenwe anyị mere m ebere, gwọọ mkpụrụ obi m, n'ihi na emehiewo m gị. Ndị iro m na-ekwu okwu ọjọọ banyere m, na-asị, olee mgbe ọ ga-anwụ? Aha ya ga-ala n'iyi. Ọ bụrụ na ọ bịa ihu m, ọ na-ekwu okwu ụgha, mana obi ya na-ekokwasị ajọ omume n'ime ya. Mgbe ọ pụtakwara, ọ na-ekwu ya. Ndị niile kpọrọ m asị na-ekwu okwu ọnụ megide m. Ọ bụ na megide m, ha na-eche banyere ihe ọjọọ m. Ihe ọjọọ dị mfe n'ahụ ya. Onye na-agha ụgha agaghị ebili ọzọ. Ee, enyi m maara nke m tụkwasịrị obi. Onye riri nri m ebuliwo ikiri ụkwụ megide m. Ya mere, Onyenwe anyị mere m ebere, mekwa ka m bilie. M ga-akwụghachi ha ụgwọ ọrụ. Site na nke a ka m maara na ị na-emere m amara, n'ihi na onye iro m anaghị emere m, ma mụ onwe m, ị na-akwado m na iguzosi ike n'ezi ihe m. Ị na-emekwa ka m nọrọ n'ihu gị ruo mgbe ebighị ebi. Ka Onyenwe anyị Chineke nke ụwa ebighị ebi bụrụ onye a gọziri agọzi, ka o si na-adị.